Igbo ekene m unu. Ọ bụrụ na ị na-ekiri ihe anụwa kịta anụwa, ihe ọ pụta bụ na ihe nni na-amasa gị. Ọ na-adị ị na-like ili nni gị ka ọ tọọ gị ụtọ. I know ihe this channel bụ about. Rie nni gị ka ọ tọọ gị ụtọ. Relish your food. Tata m na-ewetala unu ụkwa. Ọ ndị Anambra ji eme ngala. A na-erikwa ya n'ala Igbo ebe niile. Gwa bụrụ na iji egote 10 cups mba. Ọ bụrụ na ụkwa gị agụ, matala onwe gị 1 cup tukwula anyị lie ya. Unu mana ndị nọ Naija na-eme enjoy ichi isi ihe ọ bụla ije weta ya fresh. Mana mba ị nọ n'obodo oyibo nnu. Ọ nke ụdị nke ka ị gara afụ. Ị ga-esi oke ya n'abalị. Chifuzie ihe dịka efifie ma mgbe ike ji wee dị gị isi ya efu ka ọ dịzi ụtụtụzie obele. Onye na-alụ ọlụ ga-eli nne so ọ ya ka jidata grapes. Okay, now ị ga-azagide ya mmiri until ọ dị clear. Ịghọta. Ọ dịchazie clear, ịsapụcha ya aja. Unu mana ọ nwere ihe dị njọ gburu onwe ya ka yilie ụkwa ịtakụta ya aja. Atụchachago ụkwa anọ tupu ebido si ya. Ịghọtago. Ọ dịchazie ọchị etu anọ wepụcha ihe niile. Ọ ka mma na iwufu nke niile dị n'ike ahụ karịa aja ga-adịkwa gị na nri. You know, and the trick eji asị ya bụ ị na-asa ị na-esele enu ya. Isinye ya n'ọkụ. Ọ bụ ụkwa dị stubborn biko tinyekwa ya akanwụ ka ọ yee. Ụfọdụ na-asị na akanwụ adịrọ healthy ịghọta. Mana ọ bụ nke dị stubborn. Let's say nwe pressure cooker. Ọ ga-adị mma. O yezie pịatapịata ihe dị ka awa na-abụ. Ifu ka ọ dịzi. Ebido o nwere method nke nchọ iji wee si ya. Nke a bụ nke ndị ogbete niile ọ na-adị dry and ihe na-eji isi ya bụ ose ọkpọ. Ọ na-enye ya that taste ya na obele crayfish. Ụkwa adịka like ka achọbụ ya mmari nne. So ose na crayfish na nnu na obele magi. Ịghọta. Anọkwa obele nnu nkwọ ihe niile. So method nke a mmiri ada adị ya. Ịchọ enwe mmiri iche, ịchọ hapụ ya ụtakọ n'ime arụ ya. Gbagharịa ya ọfụma ọ dee pete nke obele nwa gị edo. Ịghọta. Now ihe a ga-emezi bụ ịma na ọ bụ normal ụkwa nke na-adị little bit liquid. Anyị na-etinye ya yabasị ihe niile n'ụkwa but nke a bụ ị ga-eghe mmanụ eghe tinyechie ihe niile ahụ ịkwọgo. Ịghọtago. Tinye ha ncha. It's kind of ị na-aga through the reverse. Ịghọta. Ọ dị n'oke ị na-esi beans ị ga-esi nkwa this method ịchọkwa isie just directly into your beans. Ịghọta. Ọ na-enye ya different taste, slightly different taste. So ihe m ga-emezi kịta bụ m ga-eche ka yabasị anụ a ghee ọfụma. Mana biko na mbụ ị like go this video ị subscribe go. Ana m afụkwa ike unu. O nwere ndị sị m na ọ na-afịa ha ara subscribe ma comment ya. Aghọtara m, I understand. All because ịchị subscribe na mbụ. Ịchị subscribe na mbụ na YouTube. A ga-eziga gị na Google account. Ihe a niile dị a bit rigorous. Mana ime ya na mbụ ọma mpezi gara eme ọzọ. Biko try ya ka eme ya. Ọ bụ na ị like video sonye anyị na our videos ọ ga-amasị anyị. Okay, now mkpagharị ụkwa anụ ọfụma nrapịa ka mmiri dị narị atakọ na tatu. Tinye obele nnu. Ọ ka mma na nnu atụrụ ọfụma da na ọ yara ya. Now agwa m na m ga-agwụ n'ụbọchị m ga-eshi nri anụnwa. Nọọ ihe a ka m nọ na-esi mbọchị m mee that gratitude video. Yes, that vlog. Ihe a ka m nọ na-eme at the same time m nọ na-eme lemon cake n'okpuru ya. Ịghọta. Now ọ bụrụ na ekiri channel a unu ga-ama na a na-eri nri m ka ọtọ m ụtọ. Ihe a bụ azụ. Ụdị azụ ahụ a na-enye nwaanyị mụ nwa ọfụ. Ichi isi ya ichi iji wee mee mmemme. Ị ga-ekechi ya ka ọ ghara ịgbali na ite. But because na ọsọ ebe ọ ka na-esi amago m na ọma mgbari so tinye ya mmiri na-ekili ya closely ka o steam more or less because at the end of the day ị ga-ata nkwa azụ anụwa without isi dị ya n'ọkụ. Ọ just ka ọ detọ ede ka nnu na amagi banya n'ime ya seasoning cubes. Okay, ụkwa egokwe azụ ka anyị na-echezi. Ịghọta. Have you liked the video? Please like and subscribe. Thank you. Ka ifu n'ihe result nye. Hey! Erimeri na-adị mma erimeri yo. Hey! Nkupụta ụkwa m. Ntinye azụ n'ime ya. Ewee mbido. Unu mana akwụkwọ nri ọbụla m nwee n'ụlọ ka m na-eri nri. Mkpata basil m tinye ya. Ọ basil ka basil ka hey, chimo. Basil. Okay. Now, atara m azụ.
Ka video nga like ka me next. Gwa m. Achọ m ịma. Mana ambu ka m enjoy this ukwa. Ai chimo. Ọ na-atọ godu. Ọ na-atọ ncha. Nna ka weta gidi for ka weta azụ ọfụma biko. Agma food n'ọzọ ga-eme biko nu like ya subscribe or comment ya. Agma food n'ọzọ. Unu anugo? Ka emesịkwa anụ. Ka emesịa.